Ndị be anyị Igbo anyị abịa Igbo class world. This is classic march. Ụmụnne abịa m ka nkọlu unu bịanụ gbakọtanụ ka nkọlu unu maka ihe a ga-eme echi niile 8 p.m. Nigerian time. Unu gbakọta ebe a ka unu bịa nụrụ ihe Afro Edu ga-ekwu maka ije wee mee course na Finland. Ana m agwa unu si ọ bụrụ na ị chọọ ịga obodo oyibo gị weli study route. O nwere ndị na-aga Canada na Finland na-ewu kịta. Ọ bụ fa bụ ezigbo obodo oyibo, rapụchakwa ụmụ Romania, Bulgaria na ndị otu ya. Ịmago Finland bụ dachi, o nwere nice economy, nwekwa ịmago welfare, ịghọtago, and ebe ahụ nọ fa na-adị friendly. Asụsụ fa bụ Finnish, mana fa na-asụ English. Ị ga-amụ ihe ahụ n'English. And ọzọ bụ na ụgwọ akwụkwọ ikwuru anyị ịdịgo shọ o nwere nya obi ama ndị na-akụ mkpụmkpụmkpụm ejenti lie ego gị eliri ego gị. Ọnya bụ ka nji gụọ akwụkwọ ji dị mma. Ọbịa ka m bịa na-anaụsụrụ unu maka Afro Ebu na onwe ya. Ọ ga-abịa live na peji anyị bịa kọwara unu n'anya na caption a nọmba fadin ya, webụsaịtị fadin ya, ihe niile ma telegram peji fadin ya. Mana ofe ihe unu ga-eme, one thing unu ga-ejisi ike mee bụ na unu lukwere na-enye unu fọm unu filuo kedu ebe unu nọ wee mata source. Unu ga-ede Igbo Class World maka anyị nwere telegram page akpọ Igbo Class World. Anyị ma na anyị nwere peji atọ. Ofuke bụ Classic March ebe anyị na-eme maka alụmdi na nwunye. Nke a bụ kịta maka travel Classic World nya ụwa niile. Ọ bụ Classic World ka anyị nọ na ya kịta wee na-agwa unu okwu. So anyị nwere Classic World, nwee Classic March, nwee Igbo Class World. Ọzọkwa bụ dịkwanụ vigilant maka ndị wayo, maka fa ga-abịakwa create a page denye Classic World bịa na kọmentị unu ka unu si ga-amafa bụ na ama ndị edi ọtọ and onye ahụ ama nwe too much followers. Maka ị ga-ene anya followers onye nwe ọ bụ 106 ka ọ 9 ka m nwere. So ọ bụrụ onye ọzọ bịa weli my photo wee na-edie Classic March wee je meghe Facebook wee bịa na-asị ka ọkọ na bụ unu bịaba n'ọmụnwa unu dụkwa show na ọbụrụ mmo unu aghọtago bifo unu kwụọ ụgwọ unu jụọ onye ahụ ajụjụ. Kịta enyego m unu nọmba Afro Edu dị na caption a, webụsaịtị ya dị na caption a, ka ekwe ihe ọzọ telegram peji dị na caption a. Unu chọ ịbata na telegram peji anyị ebe anyị na-anọ adọka anya mmụnwa agba okwu ọtọ. Unu ga Igbo Class World, Igbo Class World. Ọ bụ ebe ahụ bụ telegram peji nke anyị na-etinye ụmụ ihe wee na-agwa unu okwu. Ịma na ọ bụrụ ihe niile ka a ga-ekwuche maka afịfịa nwere ntị, itulu nwere ntị, ọfịa nwere ntị. Ndị ọcha na-anụzikwa Igbo, ịghọtago. So nwere ịma na AI ma ụmụ ihe bịachazi kịta na-atapịakwa ụmụ ihe. So a na-eme jonjoloko nke a bụkwa great opportunity. Nke UK abịago ga kịta UK eduzi tight. Ịchọ ịbịa gụọ akwụkwọ sọsọ gị ga-abịa ịgụcha akwụkwọ ịnaba ịgụcha akwụkwọ nnọọ ịmanna ịmago ị ga-emelide nweta akwụkwọ. Inweta akwụkwọ ijezi kpọtaba ndị be gị. Mana kịta Canada ka na-emekwa ịbịa ịkpọrụ ndị be gị, Finland na-emekwa ịbịa ịkpọrụ ndị be gị. Ifugo ka o si wee dị mma. So inyochi enyi ịfụ na ọ dị izi maka ka o si dị izi bụ ijebe ịgụ akwụkwọ a nya ị ga-eji na opportunity ịgụ akwụkwọ jebe ịlụzie. O nwere ike ọ bụrụ na izu ka eme ime enye kpọrọ family gị fancha unu jakpa. Ọ bụrụ na izuru ka eme ihe ị ga-eme bụ ije kpọta nwanne gị maọbụ cousin gị maọbụ friend gị. Ịbụrụ nwoke ịchọba nwaanyị, ịbụrụ nwaanyị ịchọba nwoke. Unu kwụ gbaa unu mee na unu bụ di na nwunye. Unu mee na unu bụ di na nwunye unu ka ego half and half unu gaba. Ụfọdụ ga-asị ha ịma na onwe ka ndị be anyị si enwekwe mentality asị ha ọ ka anyị jezie nụba na ịbụrụ match m. Ịghọtago ọ bụrụ ka unu jee nụba na ọ bụrụ match gị nọ a na-aga. Ọ bụ ya ka ọtụtụ ndị ji wee bịa, ma ndị India, ma ndị Philippines, ma ndị Pakistan, ma ndị Uganda, ma ndị Rwanda, ma ndị South Africa. Fancha na-abịa wit ụdị ihe ahụ fa na-eme etigeli anya na-abịa. Ịbịazie ọ nara afịa alụnụ finish asị na-anụchago. Ijezie kpọta ezigbo nwunye gị ma ọ bụrụ na ịnụbere nwaanyị ije nụọ nwaanyị masị gaba aga. Ịgụ akwụkwọ nnụnwa asị nọọ ọkwa
catering igwu onye na mba ofesi ọ bụ vocational job na-enye ọlụ ọsọsọ ọ na-enye ọlụ ọsịsọ all over the world igwu cooking bakery ọkwa ifu kama ihe eje gụba theoretical job a ije gụọ cooking igwu bakery nurse bụzi number 1 nurse bụzi champion mana ọkwa ifu ụmụ vocational courses especially nurse ụgwọ akwụkwọ ya na-ebu ibu anara akwụ nurse isi be anyị bịa gụba nurse kama ị ga-esi be anyị bịa gụba nurse igụọ ya n'ụlọ nke cooking na-adị mma cookery a restaurant and you serve on a restaurant ndị ọcha ọkwa eliche nri enye gị ego tips before ị n'ọlụ tips ị nweta gị akarị ụgwọ ọnwa gị for the month ma ọ bụrụ na ị serve nwoke na-alụ ya nwaanyị na-alụ ya ụfọdụ ga-asị nwoke anara alụ ya ọ bụrụ ọlụ nwoke ọ bụ ọlụ nwaanyị ịma na be anyị o nwekwa mentality unu na-enwe o nwere ihe unu na-akategorize as ọlụ nwaanyị ifuro nọọsụ na ifuro cook ma chef ma ịma gị serve ihe na restaurant unu wee nye n'ọlụ nwaanyị ọ bụrụ ọlụ nwaanyị nwoke na-alụ ya nwaanyị na-alụ ya n'obodo oyibo maka fadu civilize mana ndị be anyị o nwere kapasiti afụta ya farapụli ya ụmụ nwaanyị maka ụmụ nwoke aghọtabago kịta agụba ma nọọsụ na ịma ụmụ nwaanyị agụcha anya ebido mebele unu gaanyị unu tibe kpọba si na olibe ego si ya na omebe gaanyị ọ na-azị anụ okwu ọ na-emezi isi ike ọ na-efezi isi kpaka ịma ego ya na-abazi ya n'anya mana asịkwa ụmụ nwoke gụọ ya fajụ kịta ụmụ nwoke juziri nọọsịn jee na yunivesiti niile nọ na UK especially ndị nwego resident permit already fa na-agụ ya maka gọọmenti na-akwụrụfu ụgwọ mana ọ bụrụ na ị nwebere resident permit ịbịa ego ya ọ ya ebukwe gị aka ọkwa 20,000 pounds ka a na-akwụ na ụmụ sayensị kọọsụ ịghọtago mana ọ bụrụ ụmụ kọọsụ ndị ọzọ ebe 15 na ndị otu ịmago ịgụ ya na Europe euro ị ga-ebeti ego maka pounds kala aka ọ bụ hard currency ichenjie naira gị niile ọzọ pịa anya zọọ nya pịa nya ihe azụkwa afụ ego anya so Finland bụ euro ka dị mma obele ịghọtago so nya ka m ji na-ewetali unu o tegokwa onye emie weekend si m bịa announce ọlịa unu mana iwe ekwere m abịa announce ịghọtago so onwe ka m si eme sometimes m bịa mgba iwo mee fee ya aka so ọ na ọbịa wọrịa m ka m ji bịa wetebeli unu maka asị m na-achọ ozi m maka ọrụ maka ndị ajọ mmadụ bịa na-ekreti peji n'afa m achọrọ m nsogbu nya mana akwụkwọ ka mma karịa ọrụ ịghọtago so ịma ikwuo maka ọrụ ndị ajọ mmadụ abịa kreti tichie peji n'afa m and ndị mmadụ anara anụ ihe isikwafa na ọbụrụ m fa na-aga ifu peji onye ahụ o nwere followers ka o si bụrụ m ifugie so unu ga-eme anya sacha anya gbada so echi niile unu kpọọ ndị mmadụ niile kpọọ ndị friends unu relative ịkpọ friends relative well wishers partner gị unu bịa unu aghọtago unu niile agbakọta aka unu bịa asị ka eje gụba akwụkwọ ịmụ cook ọ bụrụ chef ka Gordon Brown ji wee bụrụ celebrate ọkwa ịma na onye ọcha America a na-akpọ Gordon Brown ọ bụrụ ya ka o ji bụrụ celebrate ọkwa mbọsị ka m fụ nwoke nwa ọsị m na ọ bagokwe skuulu nwesị aha skuulu ọsị m isi aka ihe ọ na-agụ ọsị na ọnọsị ọkwa m nwoke ọ sịkwa na nwa ya firstborn ya nwa ya nwaanyị na-alụ polisi na UK nwa ya nwaanyị na-alụ polisi na UK dị 50 years ka ezi ka o si agụ nọọsịn na wonder si ha kedu arụ one nwoke dị ọ dịzi 70 mana ụka dịkwa gbacha ka ị wee fụ ojikwe na-agụ mama ihe ọ na-agụli ya ka ị wee fụ ọzọzi isi ha akatago m arụ family problem nke n'ezi nwoke na-agụ ya nya ọgụcha anya onwe prestige onwe nya level ya adịghị anyị onwe ike ọ bụ n'ụlọ ka ọ na-efichebu no clean ka ọ bụ o si na cleaner pụọ ifugie so ọ na-adị mma ife opportunity kpalia nkụ iligolo enu ọjị kpalia nkụ maka anara aligo ọ na-afịa arụ o ji bụ osisi toro ogologo ifụkwana ugo ikilibe maka anara afụ ugo dada and enyechego m unu ihe niile mmenye unu mana ihe unu ga-eme bụ unu jebe fil fọm ya unu tinye n'ebe unu nọ wee mata ya bụ Igbo Class World itinyere onwere ihe mebe enyi ịnọrọ ya on your own ịbịa na-akpọkwa m mgbe ahụ ịbịa na-akpọ m mgbe ahụ maka ọtụtụ ndị ejebego through us and fancha na-etinyeche na famata afa through Igbo Class World nya source itinye gị ịbịakwa
ịbịa onwe ka ihe si nwee nsogbu ịbịa nkọsala anyị mgbe ahụ anyị aga-akwụ ege gị ntị mana Chukwu aghara ekwe ka ị nwee nsogbu ọtụtụ agabago maka otego aka anyị na ya bụ patina ebe 3 years ago ka anyị na ya bụ patina since then ndị mmadụ na-aga sọsọ ofu nsogbu ka anyị nwego ofu onye ya na ya nwere nsogbu osi na ọchọ ọzọ ego osi ya oke na omegolie ọtụtụ ihe na ọ yara enyezi ego so mana anyị chụpadolie chụọ onye ọsọ mee napụta ego ahụ nyekwa onye ahụ nye ego ịghọtago so and ọ bụrụ na o menshọnụrụ anyị mgbe ahụ ọ na-aga o nwee nsogbu ọ bịakwutekwa m makwa eje chụọ ọsọ ọ bụkwa mgbe ị nwee nsogbu ị bịakwute m ka nje chụba ọsọ ịghọtago mgbe ahụ ka ị ga-echeta Igbo class 1 ya bịa chụba ọsọ mana Chukwu aghara ekwe ka ihe mee ndị mmadụ agabachago so Finland bụ ezigbote obodo oyibo mara mma fado friendly ịgazi online kịta ọtụtụ ndị be anyị na ebe ahụ fa na-anụchakwu ma nwaanyị ndị ọcha o nwere nwoke mfuru ọnụ nwaanyị ndị ọcha na-amụta ụmụaka ya amakacha ndị ọ bụcha afọ Igbo na-asụrụfe Igbo ndị ọcha na-asụ Igbo ịghọtago so ilukwe ịmụọ nwa ịbụ onye afọ Igbo ịkụzieli asụsụ Igbo na ọ na-adị mma ka nke anyị ghara ifu na mba fanalụ ụlọ ka fa dịkwa ka ezigbote ndị Igbo ka fa ghara ịdị ka foreigner n'ala nnafa ọ bụ ya ka o ji dị mma ka fa nwee ike na-elu ụlọ ịbụ onye afọ Igbo ọ bụgodị onye ọcha ka ị nọ ịkụzieli Igbo and ndị ọcha fa na-enwu gbaa ịma na ndị ọcha o nwere ndị ka ibefe ọcha ije na Finland ịma na ndị ọcha Finland chara ọcha ọfụma ezigbote ndị ọcha and ịchọkwa snow na-ada ebe ahụ ọfụma snow ebe ahụ ka ị ga-enweta snow mana nke ndị ebe mgbagote Europe ọkwa snow daa once a na-aṅụrị na snow ada mana ebe ahụ snow bi ebe ahụ ma ọ bụ na ị na-like snow and fa dị friendly fa na second language fa bụ English so ọ bụrụ na ịkwadote ijebe tag ya ndị mmadụ kọmentị shia kọmentị ọ bụrụ na ị like ihe anyị na-ekwu jisi ike kọmentị ya shia hit ye like and ndị na-eche hit kwe like ma ofolo ọ bụrụ na ị nara efolo ị na-anya n'elu peji anyị ọ bụrụ na ọ dị efolo ị mara na ị nara efolo ị hit ye folo ọ readizie efolo yi mana ọ bụrụ na ị na-anya o readigo folo yi na ịrapụzie hit ịghọtago so ndewo na ụmụnne afa m bụ Lolo Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsi na-ewetara unu oziọma kaba na-arụ shia ya and unu bie echi niile ka unu were pen and paper unu bịa wee na-ajụ ya ajụjụ ọ na-aza unu ọ zachacha unu jee chekie wee chigheta azụ ịghọtago echi gakwara ana ntichepụ aka onye bịazi asị m Lolo Nneka Ijelenze ka ezi ihe ahụ link ahụ nsi gị amasịkwa m ebe ọ dị amazi m ebe ọ dị ịghọtago so ịchọ ịkọpili ya kịta ịkọpili ya kwara bosisọ gị inye mmadụ maọbụ iweli elụba ọlụ ọ gakwara ana ịbịa n'inbox maọbụ WhatsApp si m kedu ebe ọ dị mma sịkwa gị afọ ọzọ m ya amazi m ebe ọ dị ndewo nke emesịa